Igbo anyị ekelekwa ụnụ. Anyị ka nọ n'ahịa Ọgbete n'ụbọchị tata. O nwere ihe anyị fụ masịrị anyị n'ime ahịa. Ilepụ okorobịa anya, o nwere ihe ọ na-eme pụrụ iche. Biko inwe ike ịgwatụ anyị anya. Chinedu Kanu Christian. Chinedu Kanu n'ime ahịa Ọgbete. Kedu ihe mere iji wee banye na ụdị ịchafụ mere ọlụ aka? Ọ wụrụ ihe nwoke niile na-eme ka anyị ji, ọ dị iche. Mọmị m bụ ihe na-eme acha. So we mụta na ọ na-asụ ịchafụ dị ọbụla. Ị chọrọ ime agbamnkwụ, ị chọrọ nke a ga-asụrụ gị dosa n'ụlọ, ọ nọ n'ime ahịa Ọgbete. Ịkpọtakwa n'ime Ọgbete jụọ esi ya, amụ ya ama. Biko gwa anyị Instagram Nedumgele. Anyị chọrọ ka o gosi anyị o si asụ ya bụ ịchafụ. Ọlụ aka amaka. Dịka ihe ọbụla mmadụ na-eme ọmụtụ ya ọfụma. Nne ha na-eme ihe a, ha wụ ụmụ ya wee mụta. Ịma nne na-ata agbara asị nwa ya na-ene na ka ha si bido mebịa ma ya na ụmụ ya ndị ọzọ ha ncha niile ma asụ ịchafụ dị ọbụla. Kpọratakwa n'ime Ọgbete main market jụọ esi amụ ya ama ụdị ịchafụ ọbụla ịchọ nke a ga-asụ dosara gị. Ka ya bụ ihe si obigokwara mụrụ amụ ihe agwọrọ agwọ. Ị na-epụzi anya ịfụ na ya wee chafụ akwụrụgo. Na-edugele ọ sụchara ya wee chafụ na nwa nkenke oge na ịchọzi aka ọsọ gwa ga-eji wee sụ ya bụ ịchafụ. Ebe a ka anyị ga-achịkọta ya. Nedugele anyị ekenekwa gị. Biko kene ndị Igbo na-ekene unu. Biko ị nwere ike ịkpọga Instagram handle gị si na Nedumgele. Ọnụkọta ọnụ. Mba Nedu_gele. Ịchọkwa ịkpọ ekwentị gị 07084528380. Ị nọ nso n'Ọgbete ebe ọbụla n'Enugu steeti o nwere ike ịbịa ị na-aga ma home service ịchọkwa ka ọ bịa na nke gị ọnụ na-eme mmemme ị na-akwado gị nwaanyị na-akwado mmemme mebi ịlụ di ma ọ bụ na ị na-akwado ikupụta nwa ma ije ụka. Nedugele ga-asụrụ gị ịchafụ ka ha na-anọ n'Ọgbete. Daalụnụ ndị Igbo.